Ogologo njem, long journey. A dialogue between two men. Ndewo, welcome to Learn Igbo Now Challenge. I'm Yvonne, and in this video we're going to look at a conversation between two men. Ogologo njem, long journey. But before we start, we're going to look at 6 key words that we will learn from this dialogue. And these words are ike ọgwụgwụ, ike ọgwụgwụ, ike ọgwụgwụ, ike ọgwụgwụ, tiredness. Igosi, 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 to show. Fịkọrọ afịkọ, fịkọrọ afịkọ, fịkọrọ afịkọ, fịkọrọ afịkọ, wrinkled. Elekere, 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 a. Zuo ike, zuo ike, zuo ike, zuo ike, rest. Nzukọ, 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 meeting. Now for the dialogue. Ama m na ike ọgwụgwụ na-egosi m n'ihu. Uwe m fịkọrọ afịkọ. Ama m na ike ọgwụgwụ na-egosi m n'ihu. Uwe m fịkọrọ afịkọ. Ebe i si bịa tere aka. Zuo ike taa. Ebe i si bịa tere aka. Zuo ike taa. Njem a bụ elekere 10 n'ime ụgbọelu, mana ike dịtụ m ugbu a. Njem a bụ elekere 10 n'ime ụgbọelu, mana ike dịtụ m ugbu a. Mba, zuo ike taa. Echi ka anyị nwee nzukọ. Mba, zuo ike taa. Echi ka anyị nwee nzukọ. Mba, zuo ike taa. Echi ka anyị nwee nzukọ. Daalụ. Izu ike taa ga-enyere m nnukwu aka. Daalụ. Izu ike taa ga-enyere m nnukwu aka. Agụụ a na-agụ gị? Agụụ a na-agụ gị? Ee, kedu ebe anyị nwere ike iri nri? Ee, kedu ebe anyị nwere ike iri nri? Soro m ka anyị gaa n'ụlọ njem ebe ị ga-anọ. Soro m ka anyị gaa n'ụlọ njem ebe ị ga-anọ. That's the end of this dialogue. So the words we've learnt from this dialogue are ike ọgwụgwụ, ike ọgwụgwụ, tiredness, igosi, igosi, to show, fịkọrọ afịkọ, fịkọrọ afịkọ, wrinkled, elekere, elekere, hour, zuo ike, zuo ike, rest, nzukọ, nzukọ, meeting. That's it for now. Ka o mesịa.